Ayuna no no egwu a obu Izuchukwu green no mi ku anam eji mo okwu iju wa won bia oye chanti onulo nu egwu m Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye Ijenu bụ nke na-akpọ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye Ijenu bụ nke na-akpọ onye nwanne m nke na-akpọ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nụ Ijenu bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye Kanje zute nwanne m Kanje zute nwanne m Nyanna abịala egwu m nụ Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye anyị na-elote mmadụ dịka Julius Mili Abat na ụmụ dị ọra anam egwu ekenekwa gị o Ijuwa bụ nke na-akpọ onye Ijenu bụ nke na-akpọ onye Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye Ijenu bụ nke na-akpọ onye Ijuwa bụ nke na-akpọ onye nụ Ijenu bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye Ijenu bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye anyị na-esute ezi nwanne m Jideofor Okoye atụ ụmụ uche niile n'ime ọrụ m etisara m egwu ekenekwa gị o Ijenu bụ nke na-akpọ onye Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye Ijenu bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye n'elu ụwa Ijuwa bụ nke na-akpọ onye na-esute ezi nwanne m Chukwuma Obeche Elomwan egwu na-ajụ ese gị o ọ bụ maka ije ụwa Ijenu bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye n'elu ụwa Ijuwa bụ nke na-akpọ onye Ijenu bụ nke na-akpọ onye Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye mma obodo anyị nụ Ijuwa bụ nke na-akpọ onye anyị na-esute ezi nwanne m David Nwambu Wordman egwu ekenekwa gị o Ijenu bụ nke na-akpọ onye n'elu ụwa Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye Ijuwa bụ nke na-akpọ onye n'elu ụwa nụ ọ naghị ochikeli ya Ijuwa bụ nke na-akpọ onye Ijuwa bụ nke na-akpọ onye Ijenu bụ nke na-akpọ onye n'elu ụwa nụ ya ka ọ naghị ochikeli ya nụ Ijuwa bụ nke na-akpọ onye n'elu ụwa Ijuwa bụ nke na-akpọ onye Ijenu bụ nke na-akpọ onye nwanne m Ijuwa bụ nke na-akpọ onye nwanne m
ụwa bụ nke na-aba abụọnya nụ anyị na-ezute ezi ọga m Chance Okoye Nze kwesịrị udu akọ mmiri na ụmụ dị ọra na m onye mbọsi isi ọngwa ọtọlọlatọ ji na-echewa agba egwu na-ekenekwa gị egwu ọ bụ maka ije ụwa ịmụ na ya abịaghị n'ụwa ụfọdụ na-ayọ nwa n'ụwa ụfọdụ na-ayọ ego ọnwa ndị na-ayọ akọ n'uche ya bụ otu ụwa si nwee dị ije n'ụbụ nke na-akpọ onye n'enu ụwa ije ụwa bụ nke na-akpọ abụ onye nụ ije ụwa bụ nke na-akpọ abụ onye nwanne m ije ụwa bụ nke na-akpọ onye ije n'ụbụ nke na-akpọ onye n'enu ụwa nụ ọ naghị ojikeli ya ije ụwa bụ nke na-akpọ abụ onye n'enu ụwa ije ụwa bụ nke na-akpọ onye ya maka ezi nwanne yi Augustine Nze kwesịrị the Gallus man egwu na-achụkwa esi ahụ ije n'ụbụ nke na-akpa abụ onye n'enu ụwa nụ ọ naghị ojikeli ya ije ụwa bụ nke na-akpa abụ onye n'enu ụwa ije ụwa bụ nke na-akpọ onye ije n'ụbụ nke na-akpa onye n'enu ụwa ya ka ọ naghị ojikeli ya ụwa nwa bụ nke na-akpa abụ m nụ ije ụwa bụ nke na-akpọ onye ije ụwa bụ nke na-akpọ onye ije n'ụbụ nke na-akpa abụ onye n'enu ụwa nụ ọ naghị ojikeli ya ụwa nwa bụ nke na-akpa abụ onye ije ụwa bụ nke na-akpọ onye anyị na-ezute mmadụ dịka Azụbụike Okwute Mkpume 1 na ụmụ dị ọra na m egwu na-ajụ ese gị ije n'ụbụ nke na-akpa abụ onye n'ụwa ụwa nwa bụ nke na-akpa abụ onye nụ ije n'ụbụ nke na-akpa abụ onye nụ ije ụwa bụ nke na-akpọ onye ụwa nwa bụ nke na-akpa onye n'enu ụwa nụ ọ naghị ojikeli ya egwu eji eme mmanwụ ije ụwa bụ nke na-akpọ onye ije ụwa bụ nke na-akpọ onye anyị na-ekele mmadụ dịka Polinus Obelo the black man egwu ekenekwa gị ọ bụ maka ije ụwa volume 5 ọ ife anyị ji nwee bịa je na-akpọ onye nụ ije n'ụbụ nke na-akpa abụ onye n'ụwa ụwa nwa bụ nke na-akpa abụ onye nụ ije ụwa bụ nke na-akpa abụ onye nụ ije ụwa bụ nke na-akpọ onye ije ụwa bụ nke na-akpa abụ onye n'enu ụwa nụ ọ naghị ojikeli ya ụwa nwa bụ nke na-akpa abụ onye n'enu ụwa ije ụwa bụ nke na-akpọ onye nke na-akpa abụ onye nụ ije ụwa bụ nke na-akpọ onye ụwa bụ nke na-akpa abụ onye nụ ije ụwa bụ nke na-akpọ onye anyị na-ekele mmadụ dịka Chuwike Michael Atụmomo egwu na-ajụ ese gị ọ bụ maka ije ụwa ọ ga-eji bido egwu ije n'ụbụ nke na-akpa abụ onye nwanne m ije ụwa bụ nke na-akpa abụ onye m nne m ije ụwa bụ nke na-akpa abụ onye n'enu ụwa ije ụwa bụ nke na-akpọ onye nke na-akpa abụ onye m nne m ụwa nwa bụ nke na-akpa n'ọnya nụ na ndị bido egwu m ije ụwa bụ nke na-akpọ onye ije ụwa bụ nke na-akpa n'ọnya nụ anyị na-ezute mmadụ dịka onye chọrọ m ezudo eligbo nganga akpọ ya onye ọma egwu ekenekwa gị nwanne anyị bịagokwa ụwa onye ọbụla mara nke na-akpịa onye ọbụla abachie nke na-akpịa nke na-akpa m ka nna ya ochi m nke na-akpọ onye ije ụwa bụ nke na-akpa abụ onye n'enu ụwa nụ ọ naghị ojikeli ya ije n'ụbụ nke na-akpa abụ onye m nne m ije ụwa bụ nke na-akpọ onye nke na-akpa n'onye nwanne m ụwa nwa bụ nke na-akpa n'onye m nne m ije ụwa bụ nke na-akpa abụ onye nwanne m ije ụwa bụ nke na-akpọ onye ije n'ụbụ nke na-akpa abụ onye m nne m nke na-akpa onye nụ ije ụwa bụ nke na-akpa abụ onye nụ ije ụwa bụ nke na-akpọ onye anyị na-ezute mmadụ dịka Ekene Ibediora DJ man egwu elota gị ọ bụ maka ije ụwa
na-akpọ onye ya yobachi ikele ahụ maka na ya abịaga elu ụwa ụfọdụ na-ayọ nwa ụfọdụ na-ayọ amamife ụfọdụ na-ayọkwa ego iji ụwa bụ nke na-akpọ onye n'elu ụwa nwa bụ nke na-akpọ onye nụ ọ na-ayọchi ikele iji ụwa bụ nke na-akpọ onye iji ụwa bụ nke na-akpọ onye ije n'ubu nke na-akpọ onye n'elu ụwa nụ ọ na-ayọchi ikele ụwa nwa bụ nke na-akpọ onye nụ iji ụwa bụ nke na-akpọ onye anyị kere mmadụ dịka Chinedu Okoli oke nnọkọ egwu ekenekwa gị o ije n'obu nke na-akpa onye nụ jụwa bụ nke na-akpa onye nwanne m nke na-akpa onye nụ anyị na-ezute mmadụ dịka Nonso Pius Nnameka man pikin egwu elutekwa gị o nke na-akpọ onye nke na-akpọ onye nwanne m ọ na-ayọ chikelie nke na-akpọ onye nụ iji ụwa bụ nke na-akpọ onye anyị na-esite mmadụ dịka lọya Nwabueze Akwụkwọme wan na nam egwu ekenekwa gị o nke na-akpọ onye nwanne ọ na-ayọ chikelie anyị zute mmadụ dịka Sunday Christopher P-Man egwu ekenekwa gị o nke na-akpọ onye nwanne m iji ụwa bụ nke na-akpọ onye nwanne m ọ na-ayọ chikelie ụwa nwa bụ nke na-akpọ onye nwanne m iji ụwa bụ nke na-akpọ onye ka nke na-esi nwanne m Patrick Igwogbu egwu na-ajụ ese gị o ije n'obu nke na-akpọ onye nwanne m ọ na-ayọ chikelie otu ụwa sa dị m nne m iji ụwa bụ nke na-akpọ onye iji ụwa bụ nke na-akpọ onye anyị na-esute mmadụ dịka jiri ọfọ Obugbo Akege egwu ọlụta gị o nke na-akpọ onye m nne m nke na-akpọ onye m nne m nyoro obu nwanne m iji ụwa bụ nke na-akpọ onye nwanne m iji ụwa bụ nke na-akpọ onye anyị na-ekere mmadụ dịka anyọrọ obu uye bụ amụrụ ọrịa na m egwu na-ajụ ese gị o nke na-akpọ onye m nne m iji ụwa bụ nke na-akpọ onye nụ iji ụwa bụ nke na-akpọ onye azụtezi nwanne m o Donatus Okonkwo gbada egwu ekenekwa gị o egwu ọ bụ egwu ịfụnanya Volume 5 nke na-akpọ onye n'elu ụwa ọ na-ayọ chikelie nụ egwu ekenu azụta mmadụ dịka Basil Ilebunem egwu na-ajụ ese gị o nke na-akpọ onye nụ iji ụwa bụ nke na-akpọ onye nwanne m ka nzụtesi nwanne m o jide ọfọ Joseph egwu ekene gị iji ụwa bụ nke na-akpọ onye nụ nke na-akpọ onye m nne m iji ụwa bụ nke na-akpọ onye Nesta Sunday Joseph ete egwu ekene gị o nke na-akpọ onye m nne m iji ụwa bụ nke na-akpọ onye nụ anyị na-ekene mmadụ dịka onye dịka Edward Nwachinemelụ egwu ekene gị o nke na-akpọ onye n'ụwa ụwa nwa bụ nke na-akpọ onye nụ ọ naghị chikelie nụ nzute mmadụ dịka Ekwenze Obeche Anụmaike Ogwu egwu na-ajụ ese gị o
nke na-akpọ onye n'ụwa ije n'obu nke na-akpọ onye n'ụwa nọ ọ naghị ọchịkalia ụmụ ibe bụ nke na-akpọ onye nụ ije ụwa bụ nke na-akpọ onye ụmụnne m ije ụwa bụ nke na-akpọ onye ka nsụtọma dịka Obi Edezuno egwu ekenekwa gị ọ bụ maka ije ụwa nke na-akpọ onye nụ ije n'obu nke na-akpọ onye n'ụwa ije ụwa bụ nke na-akpọ onye nụ ọ naghị ọchịkalia nụ ije ụwa bụ nke na-akpọ onye anyị na-esụtọma dịka Ejike Edwin Ejakman egwu elota gị ọ bụ maka ije ụwa anyị na-elota marịka eze bilo ndụba egwu ekenekwa gị ọ bụ maka ije ụwa ije n'ubu nke na-akpọ onye m nne m ije ụwa bụ nke na-akpọ onye nụ ije ụwa bụ nke na-akpọ onye m nne m ije ụwa bụ nke na-akpọ onye anyị na-esute mmadụ dịka Izuchukwu Nnameka Aikomo egwu na-ajụ ese yo nke na-akpọ onye n'ụwa nke na-akpọ onye n'ụwa anyị ekele mmadụ dịka Sunday Anịba egwu ekele yo ije n'ụbụ nke na-akpọ onye m nne m nke na-akpọ onye nụ nke na-akpọ onye nụ ije ụwa bụ nke na-akpọ onye anyị ekele mmadụ dịka Azụka LS Jasman egwu na-ajụ ese yo ije n'obu nke na-akpọ onye n'ụwa ọ naghị ọchịkalia otu ụwa si adị m nne m ije ụwa bụ nke na-akpọ onye anakịrị mmadụ dịka Chibuko Francis Dalaman egwu ekenekwaghị nke na-akpọ onye m nne m ije n'obu nke na-akpọ onye n'ụwa ụwa nwa bụ nke na-akpọ onye nụ ọ naghị ọchịkalia ije ụwa bụ nke na-akpọ onye anyị ekele mmadụ dịka Tujekwu Nnalue Politman egwu ekene yo ije n'obu nke na-akpọ onye n'ụwa nụ ọ naghị ọchịkalia nụ mma obodo anyị nụ ije ụwa bụ nke na-akpọ onye anyị na-ezute mmadụ dịka onye dịka anyị ma ịmala ngazi egwu elotakwa gị nke na-akpọ onye nụ nwa bụ nke na-akpọ onye nụ gwaje mme mmanwụ ije ụwa bụ nke na-akpọ onye na-elote mmadụ dịka Sunday Moses Ọba egwu ekene gị ije ụwa bụ nke na-akpọ onye nụ kedu maka ezi nwanne Anthony nwa bụ nwanne Achie egwu ekenekwa ya ije n'obu nke na-akpọ onye n'ụwa nụ ọ naghị ọchịkalia otu enu si adị m nne m ije ụwa bụ nke na-akpọ onye anyị ekele mmadụ dịka Fidelis Peter egwu ekene gị ọ bụ maka ije ụwa ụmụnne m ka zụta mmadụ dịka LS Okonkwo egwu na-ekenekwa gị ije ụwa bụ nke na-akpọ onye m nne m ije ụwa bụ nke na-akpọ onye nụ ije ụwa bụ nke na-akpọ onye m nne m ije ụwa bụ nke na-akpọ onye ije n'obu nke na-akpọ onye n'ụwa nụ ọ naghị ọchịkalia anyị ekene Chukwu nụ ije ụwa bụ nke na-akpọ onye anyị ekele mmadụ dịka
okeke onye kachu n'ụmụ enwelu mana m egwu ekenekwa gị o asị gị nwelu ndidi ọ bụ maka ọnwụ papa anyị nke nwụrụ oge gara aga egwu ekenekwa gị o ije n'ubu nke na-ababụ onye m nne m ijuwa bụ nke na-ababụ onye m nne m ijuwa bụ nke na-ababụ onye nụ Ijuwa bụ nke na-akpọ onye ije n'ubu nke na-abụ onye n'elu ụwa nụ ọ naghị ọchikelie otuba ka ụwa zadị mmanụ Ijuwa bụ nke na-akpọ onye mụnna anyị bịakọkwa ụwa o anyị bịara ụwa n'ụwa wee na-ayọ Chineke anyị ife ọbụla na-akpa anyị nụ maka na ọ bụ otu iru anyị dị n'iche n'iche otu a ka mkpa anyị dị iche n'iche o nke na-abụ onye n'elu ụwa na-ezutezi nwanne m Chukwuemeka Ajambu n'ụmụ ọhụrụ mana m egwu ekenekwa gị o egwu a bụ egwu ije ụwa nke na-abụ onye ọ na-ayọ Chikele ya ije n'ubu nke na-abụ onye m nne m mmụọ obodo anyị nụ ụwa nwa bụ nke na-abụ onye m nne m Ijuwa bụ nke na-akpọ onye egwu eji eme mmanwụ Ijuwa bụ nke na-akpọ onye na-ekene mmadụ ka Ekene Nnamdị DJ n'ụmụ ọhụrụ mana m egwu ekenekwa gị o nke na-akpọ onye nụ ije n'ubu nke na-abụ onye m nne m mmụọ obodo anyị nụ egwu eji eme mmanwụ Ijuwa bụ nke na-akpọ onye anyị na-ekene mmadụ ka Ikenna ụmụ anyị azọ n'ụmụ ikwu ana m Lampard man ya maka ezi nwanne yi Tembro egwu ekenekwa ya o anyị na-ezute ọga anyị obi dịkwa ụmụ anyị azọ obi onye ado ike n'India eze ọmọgọ egwu ekenekwa gị o egwu ọ bụ maka ije ụwa nke na-akpọ onye ya yọba Chikele ya ije n'ubu nke na-akpọ onye nụ ije ụwa bụ nke na-abụ onye n'elu ụwa nụ ọ naghị Chikele ya ije ụwa bụ nke na-abụ onye m nne m Ijuwa bụ nke na-akpọ onye ije n'ubu nke na-abụ onye m nne m ọ naghị Chikele ya nụ ije ụwa bụ nke na-abụ onye m nne m Ijuwa bụ nke na-akpọ onye ije ụwa bụ nke na-akpọ onye m nne m Ijuwa bụ nke na-akpọ